ga-eke ya ka m tọ ga-eke ya. Ebuga ebe ha tinyere. Ijikwe aja aka biko. Onye ezi ibe m. Nwayọ ka a ga-eji wee luzuo ya. Kama ọ bụrụ nke ọtụtụ. Ujelu mma welu. Biko gaadị anya. Ee, jere gị weta. Ọ bụ ije ebe ahụ ije nweta. Ka ọ dị free. Maka emeche ihe kịta ọ ga-anachi azụ. Ma niile ọ bụ ịma ha nsọ. Chenye nweze cheka ata okeluchitu mmatụlụ ọbọ na-ewuga m bịara n'ogwugwu nna m ochie taa dụnụ na m enyewe oji ị ga-eji ga elu m nji. Ana m arịọkwuru dike elekere ododo chenye nweze. Ee, nna m ochie Chifu Ogbeje Nwankwo Eze dike elekere ododo n'ọkwata ndụ ga anyị na-eme ya bụ ibe. Anyị na-egwufuru unu bụ ezumezu ndị ichie. Ịchụta adụ ndụ ka o ji wee bụrụ ebinye ụdọgụ na ọkụkụ na ji mụ na chụrụ dike elekere ododo makwa na uhe ilu na-ama akwa nsọ. Na enwere ebe m na-emechi uru ka dike elekere ododo dị ụmụ na uche dị ome anya. N'ọkụ nwata ga mbụ na-awa eju n'ebo n'ebo. Ee, na-echekwa m na ọmụ ga-adụ n'ojinu tutu ibe ebido. Mana abịakwala onye a na-achọ anyị zụrụ n'anyasị. Heshi mma ịkwụ ọmụ. Na ama na ejie na ọmụ bụ mma ahịa ndụ mma. Na ọmụ bụ mmeghe ụzọ na ogbochi ụzọ ha. Mana mụ ha anya nwere omume oyibo welu mee ya duga o ji wee dị ile. N'uche na mmeche ya ọtọ na mụ ofu eji obiute ya ime ụlọ ga mmemme wee bido duga o ji wee kweshi. Ekwenu ga m ji n'aka. Eji m ọzọ nwoke na nwaanyị n'aka. Eji m ọjị ugo n'aka. Wee chunu dịka onegodo ododo na tadụ bụ ụbọchị akara aka. Nekwa agba eji akwụrụ mma izu. Eji mma niile mụ na ya na-alụ ọrụ ya na ndị ọhazi na-alụ ọrụ ndị ọzọ na-alụ ọrụ. Abụ aka nkele afọ odo ebube ike ya na ya na-alụ ọrụ. Anyị ọbụla egwu anyị abịa na ya na-alụ ọrụ. Abụ ebe ya na ya na-alụ ọrụ. Ọ jọrọ nwa ụba nwanyị na ya na a na-alụ ọrụ mụ chụrụ mgbegotere isi ọfịa mba echichi. Ana m achị dịka neke nke na ọha gbegotere kwenu na oge ọlụlụ kwere ọgba gbegotere kwenu. Esiwe igwe gbegotere kwenu. N'ebe anyị na-emeta ndụ ya bụkwalụ agbụbụlụ ụba ya bụkwalụ n'ebe ọma. Nwoke na nwaanyị gbara ọkpa ebe a ma ndị nọ na mba ma ndị nọ na ebe ọbụla ha nọ na amanolu na n'Igbo kwetelu na omenala dị ile njikwa na meghele ụzọ ekwo ekwo meghele ụzọ enwe enwe ha adụka ha anọka ndị ụzọ na ebe a ha ewere mmiri ha agwọ ọrịa ha ewere ụzọ ha agwọ ọrịa ha ewere odo ha agwọ ọrịa ha ewere mgbọrọgwụ na akpa onubelu ha isi ha na-anụ ọnụ mma onye nke anya emenyere obenye emeghekwuo ka ya na omenyere ndụkwa na ụzọ ndụ na ọ bụkwa na ike mụ na achidike negede ododo na ka m na-afọ ayakwụta na ya bụ mmemme na-ebido unu dike negede ododo unu ụzọ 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 nekwe na ọjọ ugo ka m ji n'aka chaya nwezeche ka okeluchitu mbọtụlụ ọbọ obi na emeka sụwa igwe ọha eji maka egwe nọrọ ebe a taa nna m ochie chifu ogbeaja nwankweze anyị oge ogbu onwe nke na-enye mkpukpu itene dịka elekere ododo onu ndị isi lubelu ndị isi igwe bụ ndị bụ m ụzọ rụọ ọrụ a na anyị nkanụ n'Enugu steeti na anyị Igbo niile gba gburugburu amamakodu unu na obu na obu unu na-ekwe ndị kelekede odo n'ọkụ ike ga m na-ayọta ike ga m bịara nyọta ike eji eme aga na ọmabụla eziokwu na ọ bụ wayo ike a ga-eji wee gwọọ ọrịa ike a ga-eji nọpụta mmadụ n'agụ ike a ga-eji wee gee olu gị Igbo a ga-eji wee marụ na omenala Igbo niile ya ga m na-etube n'ihu ezi akanụ ya bịa taa ya duile taa na ọ bụ n'eke inu ka m na-etube ego mma ehofụta ewe ego mmadụ ehofụta ewe o ji isi eji aja eke ga-abịa n'ọnụ na ọ bụkwa na anyị ji anyị gwukwa taa mana ọ bụrụ na anyị ejiwe ike nga anyị ji eje n'elu anyị ga-eje n'elu anyị adịgide na anyị anọka n'ime ime taata ebe a ụzọ ga-emeghe onyelu nwoke nyelu nwaanyị ekwuna gbabata ada ekwe na ụmụ anyị ụfọdụ n'ime ha ga-abụ gọvanọ ụfọdụ n'ime bụ prezidenti ụfọdụ n'ime bụ sinetọ ụfọdụ n'ime bụ kọmishọna ụfọdụ n'ime nwe kọmpanị ọdụrụ anyị ụta na ọdụ ọgwụ na njọ anyị na-achị n'ike nekede ododo ha ga-aka anyị ndị anyị hụrụ ga-aka anyị azụ anyị ga-aka ihu anyị erukwala anyị na mma ruru ugwu oke na mma ruru anyị Igbo na mma ruru ikwu na ibe na mma na eziokwu na ọdịnala. Oye, papá.